grave. You can see the grave there. Buried all these things. You can see half engine of a vehicle. She was not able to explain what she does with it. You can see axe. You can see bones, even fresh bone, iron, all manner of iron, chains, and fetish things, pots, what they use in cooking, what women use in cooking, big irons, children's bags, children's school bag. Yes. See some of them, keke tires, and all that. So you see here, this is one of the graves. We move on to the next one. We move on to the next point where she buried the one at home. This is the new house she built. You can see this is the new. You can come this way. Come this way. Yeah, it's okay. This is another side of it. This one, when we came here, she denied that she was not doing anything. And then, upon further interrogations, and we were able to see what we got information from neighbors, and then we began digging. And all you have here were all dug out from here. Yeah, she's consistent. This bone is not likely to be ordinary bone. It is heavy. It is not likely to be animal bone. And you can see she's consistent with the use of iron, chains. This one is half block of a motorcycle. At the outside, we saw half engine block of vehicle. This one is the handle of motorcycle. This one is the shock absorber. The same type of things, fetish things. You can see bells and all manner of things buried right here. This is in the parlor. We now move to the temple where she says is the church. Where you can see the woman where she says she has a church. The same type of fetish things in the temple. You faster, we don't have time. Yeshike. So this is the front of the temple where she does her prayer according to her. Then inside this temple we have 3 holes. We dug out all this from one of the holes. The same iron, hammer, chains, guns. This one is gun. There's another gun here, all buried inside. We still go there. All buried inside. This one is a bottle of drink, money, different denominations of money, comb, bells, all buried inside, snails, and all manner of things I cannot explain. This is the woman. So let's now move inside the chapel. You can come, madam, come and explain what is in your chapel for us. Come fast. This is the center of the chapel. This is the center of the chapel where she does what, according to her, she says is divine mercy. But we saw these holes here in this chapel. It is from here that we dug out what is outside. This is the center of the chapel where we sit to worship. This is the altar. This side of the chapel. And behind the altar, come and see another grave. Camera, please come here this way. Behind the altar is this second grave inside the same church. We also dug out all these. What is the name of this place? Outside. What is the name of this place? So, madam. Okay. Yes. Autonomous community in our local government. That's of course. You can pause. Igbo ndị ba ya ekene m na ụmụnne m asị m nke onye chi ya zelu afọ m ebe ndị mmadụ na-ekwu na akwa ọkụkọ tiwara akị n'ọba enwelo pawa onye eze Jizọs enwelo pawa eke hit enwelo pawa n'ọsọsọ mmiri enwe iro nwelo pawa duto na gịnị me na-akpụlụlụ mmiri enwe iro after 3 days erizie ya ọ wụ ihe nchọ ka ụnụ malụ mụ na gị na-abụ anyị akarịla gọọmenti edike ọsọ gị nwee edika pawa ọsọ gị nwee edika ọgwụ ọsọ gị na-agwọ. You are not bigger than government. Idi ego ọsọ gị kpaa ebere ị gara ekpe n'ụwa ka ị hapụ ime ihe ga-aga against government, because ọ bụrụ na gọọmenti nweta gị ihe ha ga-eme gị ịma believe ya. Akwa ọkụkọ ị na-ene anya na-etinye today bụ na echekicha na akwa ọkụkọ maybe na 1 or 2 aka ya adịghị ọcha na ya ya mere eji detain ya today. The same thing eke hit, the same thing onye eze Jizọs. Na mmiri enwilo pụtara tata abụrụ na mmiri enwilo ka wee nwee power mere o ji wee pụta,
because afọ m ebe ụfọdụ ndị na-apụta na-eti na akwa ọkụkọ na anyị chere na onwe pawa, anyị chere na onwe pawa negoro na bikos na nwa mmiri enwere pụtara wee kpee ekpere gbasara nna ya, aka ji nna ya ha ya, nna ya wee pụta, o gosiri na nwa ya nwoke nwere pawa. Kedu ife na-eme anyị? Ife a bụ very simple thing. My brother emere ga arrest due to na-ebu gịnị egwu native doctor, and most especially na-anọ na social media na-akọwa ihe mmadụ ga-eme ka o wee mere gị ka o wee gaa ka ihe ọ na-eme wee gaa aga. Gọọmenti pụta tinye ya anya, akpụrụ akwa, akpụrụ eke hit, akpụrụ onye eze Jizọs. Mmiri enwe ilo ka akpụrụ last 4 days ago, ererizie ya yesterday ka ọ day before yesterday night. Gị nwa ga-apụtazi jụzie ajụjụ ọfụma ife mere ji wee rerizie ya, ịpụta bụrụ ya n'isi na mmiri enwe ilo ji wee bụrụ na ọka ndị akwa ọkụkọ wee nwee pawa, mmiri enwe ilo ji wee bụrụ na ọka onye eze Jizọs wee nwee pawa. Ihe niile anyị na-akọ bụ gịnị? Peremense. Ekpere ị gara ekpe n'ụwa ka ị hapụ ime ife gara against gọọmenti. Na-ererizi mmiri enwe ilo today bụ na-eche echiche anya afọ na aka ya dị ọcha na ọha agwọ ọgwụ, ọnọghọ na-egwu ọka ite, ọnọghọ n'ime ife mpụ a ụfọdụ ndị na-eme na soshal midia kpọrọ onwe ha native doctor. Ya mere eji rerizie ya. Ọ bụrụ na enwudere mmiri enwe ilo, ọ bụrụ na ọ na-agwụ oke ite, ma ọ bụrụ na ọ na-eme ife ndị gọọmenti si na achọghọ, mmiri enwe ilo doka ọgwụ ọsọkwa nwa ya nwoke ya gwọba ma ọ famili ya gwọba today, mmiri enwe ilo ejekọghị ịpụta. After God, gọọmenti onwere ife imere n'ụwa ka ị karịa gọọmenti. Ebere ga na-ekpe n'ụwa bụ ka gọọmenti hapụ icheta gị, ma ọ bụrụ na o nwere ihe ọjọọ ị na-eme ha cheta gị. Ebee ka Nnamdi Kanu nọ today? Ọ ndị gọọmenti ji ya. Kedu ihe a na-ekwu okwu gbasara ya? Nwa okpuru ị na-ene anya nọ ebe a for how many years now? Aka ji ya bụ gọọmenti ji ya. So gị nwa na onwe gị bụ gịnị? Kedu ihe bụ ị ga-eji wee sị na gọọmenti ama njide nwu gị? Ụfọdụ ndị na-apụta na-asị nwaanyị na akwa ọkụkọ edisapia ahụ, nwaanyị na nke emeghọ. My brother, ndị ji ndị a bụ gọọmenti, ọ bụghọ your village vigilante ji ha. Ihe ji ndị a gọọmenti, ndị bụ na after God ọ bụrụ fanwa. Ebele ị ga na-ekpe today bụ ka aka akwa ọkụkọ dọrọ ọcha. Ọ bụrụ na ịbụ fansị eke hit, ị na-ekpe ekpere ka aka eke hit dị ọcha. Ọ bụrụ na ịbụ fansị onye eze Jizọs, ị na-ekpe ekpere ka aka onye eze Jizọs dị ọcha. Ọ bụghị ị na-akọrọ m na ha ejighị ọgwụ mana ha jijiri ọgwụ. Na ife eji release mmiri enwe ilo today, mụ na gị na-abụ mala na nyanwa na-preach against oke ite right from time. Ọ na-asọpọtụ ihe gbasara ịgwọ ọgwụ, and ndị gọọmenti ejena nyochaa ya ewee fụ na aka mmiri enwe ilo dị ọcha, ya mere eji release ya. So ihe nji ekwu okwu ha m na-ekwu abụrụ ihe ọzọ bụ maka gị nwa na-apụta na-asị na mmiri enwe ilo ka ha ncha niile nwe pawa, ka ị mara ka isi ekwu okwu. Ife ọbụla ị na-eme n'ụwa bụrụ ife ọjọọ, ekpere gị bụrụkwa ka gọọmenti hapụ nwude gị, bikos gọọmenti nwa anwa nwude gị, ị ya atakarị ekwensu n'afụfụ. M na-agwa gị eziokwu. O mesịa.